Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Chinwe nyere onye oji egbe ezu ahụ ego ha abụọ kwekọrịtara. O wee gaa n'ụlọ Nkechi were egbe dulaa ya mmụọ. Ka ọ fọdụziri mkpụrụ ụbọchị abụọ Chinwe na Nonso nwere ikpe n'obodo, Chinwe malitere chebe ihe ọ ga-ekwu ma ha ruo, n'ihi na ọ bụ ya nyụrụ ihe na-esi, tinyekwara na enyi ya nwaanyị na-edu ya alaala mmụọ. Ihe dị etu ahụ na-eche ya maka na onye ajọ ihe bụ nnụnụ bere o chebe uche kwuo na ha abịala. Ka ụbọchị akara aka ruru, Chinwe na Nonso wuchiri n'obodo wee na-eche ndị mmadụ ka ha bịa nzukọ dịka akpara akpa. Ka ọtụtụ oge gachara, ndị mmadụ gbakọtara, ha wee malite ikpe. Nonso kwụrụ ọtọ na-akọwa na ya amaghị ihe ha na-ekwu banyere ọnwụ Ejike, n'agbanyeghị na Ejike gwara ya na ọ bụ nri Chinwe bunyere ya tinyere ya n'ọnọdụ ahụ. Mana Nonso achọghị iji aka ya wee kwuo, n'ihi na ọ chọghị ikwu ya ruo mgbe okwu ahụ ga-esi ike. Nonso gwara ha na ya na Ejike enwetụbeghị nsogbu ọbụla mgbe ọ dị ndụ. Ka o kwuchara nọrọ ala, Chinwe kwụrụ ọtọ gwa ndị obodo na ọ bụ ụtụ ka Nonso jiri Ejike tụ na nke ndị ajọ otu ha. Ka Chinwe kwuchara nke ya, Nneoma kwụrụ ọtọ gwa ndị obodo na aka Nonso dị ọcha n'ebubo Chinwe na-ebo ya gbasara ọnwụ nwanne di ya. Ọ gara n'ihu kwuo sị na ya ajụọla Nonso ka nne si ajụ nwa ya ajụjụ, wee chọpụta na ọ bụ ebubo ka Chinwe na-ebo ya n'ihi na ọ kpọrọ ya asị. Nonso gara n'ihu gwa ndị obodo na ọ ga-aka mma ka ya na Chinwe ṅụọ iyi gbasara ọnwụ Ejike. Ka o kwuchara nke a, Chinwe malitere bawa mba na-ekwu na ọ bụ naanị Nonso ga-aṅụ iyi. Ka ndị obodo lere anya hụ na ọ ga-ebute ọgbaghara n'okwu ahụ gaba n'ihu, ha kwuru na ọgbakọ ọzọ ga-abụzi n'izu abụọ na-abịa n'ihu. Ha gwara onye ọbụla ka ọ gbaa mbọ hụ na ọ bịara ọgbakọ ụbọchị ahụ, ka onye ọbụla wee nwee ike tinye ọnụ n'okwu ahụ.